bata n'ime m. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. I mere agadi nwanyị bụrụ agbọghọ ọzọ, mee ka nwanyị a ga-akụrụ n'ejima. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ, onye na-eme ihe ochie ọ dị ọhụrụ, onye na-eme ọnọdụ mebiri emebi ọ dịkwa mma. Ome ihe kwere ike, o mere ndọpụpụ, ọ bụrụ chassis. Onye anyị ji wee zọọ ya iwu, oge ọ bịara ya merie. Na Genesis chapter 1 verse 2, ị na-ekugharị ka ikuku ebube gị ju ụwa niile. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Anụ ọma jijiji ga-ama ma ị bịa, oke ikuku ga-efe, oke mmiri ga-abịa. Ekwere gị na nkwa Ọnọdụ dịrị gị nye n'akwụkwọ Joel isi nke ịbụọ, bido n'amaokwu nke iri abụọ na asatọ. Aga m awụkwasị unu mmụọ nsọ, agadi ndị agadi ha ga-arụ ụlọ, ikoro na agbọghọ ha ga-ebu amụma, ha ga-agụ ọhụ. Mmụọ nsọ bịaba o, Nsọ Chineke biko bịa, ọ gị bụ ike biko ụka. bịa bata n'ime m. Ewezụga gị, ụka bụ social club. Pụọ n'ime m, ka mma mụnye nwa wee pụọ n'ime m. Bịa mmụọ nsọ, Ihe isi ike kwa afọ n'ezinụlọ m. Nsọ Chineke na-amara gị bịa. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Chukwuma nsọ bata n'ime. Maranatha, bịa mmụọ nsọ, ịdị anyị mba, biko ka ndị dara dakunie, ndị mmehie wee dịba nsọ. Ike si n'eluigwe, ike si n'igwe, biko ụsanụ m. Amara si n'eluigwe, amara Chineke, biko rụtụnụ m. Ike nke Pentikọst, Otute ike mmadụ nke nsọ, Pentikọst, biko bugharịwa m. Chukwuma nsọ bata n'ime. Bata n'ime m. Chukwuma nsọ bata n'ime. Bata n'ime m. Chukwuma nsọ bata n'ime. Bata. Chukwuma nsọ bata n'ime. ebe ọ bụ na ị nọ ugbu a, kpọkuo Chineke ka onye gị mmụọ nsọ ya. Jizọs site n'akwụkwọ Luk isi nke 11 amaokwu nke 13, ọ bụ unu rịọ Chineke nna mmụọ nsọ ya, ọ dịka ọ na ọ gaghị enye ya unu. Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, come into my life. Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, come into my life.
function, the unction for function. We need you in our generation. As in Eli's own day, as in Samuel's own day, as in David's own day, as in the days of Elijah and Elisha, we need a double portion of your anointing in Jesus' name.